ndị be anyị mma mmanụ anyị agbakọkwa n'ụbọchị nke tata n'ama akụkọ ifo ka anyị gee akụkọ nke taa. Akụkọ ifo anyị nwere tata ọ tọkakwa o nwere ike ọ bụ n'ịnụ gị n'ụdị dị iche iche, mana anyị bụ nke anyị wee bịa n'ụbọchị nke tata. Anyị wee sị gịnị, gụchaa ntị gị, bute oche na oge akụkọ ifo elugo. Ọ bụrụ na tata bụ ụbọchị izizi na-esonyela anyị n'ama akụkọ ifo a na n'ihe mmemme akụkọ ifo a, biko gaa nene ihe ndị onyonyo niile anyị butegoro ebe a nụnwa. Gbakwuo mbọ ka ị binyere anyị aka mmasị n'ihe ndị onyonyo niile a, maka na anyị ma na ha ga-amasị gị. N'oge na-adịrị anya nachiyatakwa ka ịfụkwa ndị ọfụ anyị ga-edebekwa ebe a nụnwa. Tụsaa ya bụ ife onyonyo zigalụ ndị ọzọ ka anyị si n'ụzọ dị otu a wee na-akwalite asụsụ na omenala ndị Igbo. Ekenekwa m gị, kene ife na-emele gị ife. Tata akụkọ anyị ga-akọ bụ maka ụmụ anụmanụ galụ ụta n'eluigwe. Dịka nsi kwu, o nwere ike ọ bụrụ na ịnụ gị ya n'ụzọ dị iche iche, mana nke anyị tata asọka. Gee ntị. Ụmụ anụmanụ ka akpọrọ ụta n'eluigwe, mana ndị akpọrọ bụ gịnị? Anụ ufe. Anụ ufe bụ anụ niile na-efe efe. Ihe ọ pụtara bụ na ụmụ nnụnụ bụ ife gara ya bụ ụta. O wee bụrụ na ha akpakọba dọnọ gbakọọ na-atụ alụ ka ha ga-esiga ya bụ ihe, ha wee nọkọta ofu onye n'ime ha wee tụnye alụ wee sị ka ha na-aga ụta na ọ ya adịkwanụ mma ma ha kpọrọ mbe wee gaa ya bụ ihe. Kedu ife ha ji wee kwuo otu a? Maka na mbe na-ama ya ama n'obodo ụmụ anụmanụ ka ọ gbaa egwu. Ọ na-agba egwu nke ukwuu. Ọ na-agba asị na ọ na-agba anya eju ebe niile a na-enene ya, ọ bụla ife nkili. Ha wee sị ka ha kpọlie ya ka ọ dịkwa ka a na-eme na ha kpọlie ya jee ihe dịka nnukwu ụta aka alfa n'eluigwe. Ha dịka ndị si obodo dịka wee bịa. Ndị ụmụ anụmanụ wee kwe ya na ha ga-akpọ ya bụ mbe, mana ofu ihe bụ ebe nsogbu dị. Kedu ya bụ ihe? Na mbe enwero nku dịka ndị anụ ufe ndị ọzọ. Ka ọ ga-esi wee lizikwa n'eluigwe? Ndị ọzọ niile enwegonu nku, ha ga-ama ka ha ga-esi wee fegolu, mana mbe ka ife a ga-eme ya. E wee tụta alụ wee sị na ha ncha niile ga-enye ya ofu nku ofu nku ofu nku. Ụmụ anụmanụ erika ndị na-efe efe, ndị nnụnụ a. Ha wee sị mgbe onye ọbụla nyelụ ofu nku ofu nku, ọma kwụsị ha ife, mana ọ ya enyelụ mba aka ife. Ofu onye weta nke onye a, nke a weta nke onye a, nke a weta nke onye a. Enyechakwala ya bụ mbe nku. Ọ makalizialị maka na ọ na-achasị o welu ọcha nke a, o welu nke onye ọzọ, welu nke onye ọzọ, welu nke onye ọzọ. Mgbe ọ gbakọjuru n'arụ ya, ọ bụla ife nnene, maka na anụkọ mamịlị ọnụ ọgbọ ọfụfụ. Ha wee gaba agagidekwa n'ezi asị ya mbe ọza, asị ya egwu anyị kwadola ị ga-agbalụ onye kara anya ụta gbakene ya ka ịfụ ka ọ ga-adị. Mbe ehunata owebe egwu a, owebe egwu. Ọ ga-amasịkwana m ịgba ya bụ egwu, mana ka anyị debịa maka mgbọsị ọzọ. Mbe na-eweli egwu a, otu ha si akpọlite mbe ka ọ gụọ egwu a, ka ọ gbaa ya bụ egwu bụ otu a. Ha gụrụ, ha sị anyị jele ụta n'eluigwe, nda wele wele wele. anyị jekọ ụta n'eluigwe, nda wele wele wele. sọnụ nwere nku na-eje, nda wele wele wele. anyị kpọlụ mbe nwa ogba egwu, nda wele wele wele. mbe gbakene ka isi agba, nda wele wele wele. nda sikili jamma ụbọ, nda wele wele wele. nda sikili jamma ụbọ. nda wele wele wele. nda Dịka nsikwa, ọ bụrụ na m wuo egwu a otu mbe si agwụ ya, ọ ga-amasị gị, mana ka anyị debie na ifeọma na-abịa n'iru. Agụlụkwu ya a na-aga, agbagobekwa fegobekwa lukwa ngwa ebe ha ga-elu. Ha sịkwa
anyị jekọ ụta n'eluigwe nda wele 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 nda anyị jekọ ụta n'eluigwe nda wele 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 nda sanụ nwelu nku na-eje nda wele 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 nda anyị kpọlụ mbe nwa ogba egwu nda wele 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 nda mbe gbakene ka isi agba nda wele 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 nda sikili jamma ụbọ nda wele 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 nda sikili jamma ụbọ nda wele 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 nda otu a ọṅụ wee jupụta ha n'obi otu a ka ha si nwelu nnọọ aṅụrị ya wee na-aga ịmago ọ bụrụzi nke eluo n'ebe kala ha ya bụ ụta ka aṅụrị wee bido ha bidoro nwebe aṅụrị ha ka ha bidoro ya bụ ije mana elutebego n'eluigwe anakọta mbe sịkwa chelụkwa na o nwere ofu ihe ọzọ fọnụ atụgharịa n'ebie ọ wee sị ya na ịmago na mbe bụ onye njenje ọ ji aligo ebe dị iche iche ọ ga-aga ọtụtụ ụta dịkwa iche iche o nwere ike ọ bụrụ na ọ ganube nke eluigwe mana ọ gaga ebe ndị ọzọ ha wee gee ya ntị na ụdị na ọ ga-amago oje mba na ọ ga-amago ife dị na ya bụ ije wee sị ya na a na-aga ụdị ụta na ọ na-adịkwanụ mma ka ndị mmadụ nwere afa a ga-eji wee zi ha ozi ma ọ bụrụ na ọ nwee ihe dị ka akpọ onye ọbụla n'afịa ha si o ka ha jebe ka ha welu ya bụ afa onye nke aza udene onye nke aza ọkwa onye nke aza ndụ onye nke aza ugo onye nke aza akpakịlịkpa onye nke aza nza onye nke aza ugolọma ha zasi afa dị iche iche mbe na-eche ha nnọọ mana ọ nwere ịma ife ọ bụ n'obi ha zaa nnọọ afa ha zasịa mbe wee sị ha o na ya nwa na ihe ọ ga-aza bụ gịnị unu niile o nwere ife ha chee na ya bụ ihe ha kwụ ya o gaba maka na ha mara ife ọ bụ n'obi ọ tọrọzi aka ha banye na ya bụ eluigwe onye ka alụghụta wee mee gịnị nabatasịa ha sị ha nnọọ nụ ha were oche ife olili ka na nkụ maka na onye ha jelubie o zuru ka emee o wee bupụtebe ihe ha ga-eli ọkalịsi ebe niile bupụtebe mmanya ha ga-aṅụ mana mgbe ọbụla o bupụtara ife ọsị nekwanụ ya unu niile mba eme gịnị mpịa n'elu nri ahụ olibe libe ọ na-azọkọ ha chọ itinye aka ọ gbasaa nku ya ahụ enegasịrị ya kpuchide ya bụ ihe si nọọ ya nwa bụ ihe nwunye ọ na ha nụrụ ka ha kpọọ ya afa na-asị n'ọnụ niile nwunye ụmụ anụmanụ echelụkwa si na o nwekwa n'ike ọzọ ga-apụta ọrapịa ebutekwa ọzọ asịkwa nekwa ya unu niile o mba aligolukwana ya ebute mmanya otu a ka esi wee megide iwe wee ụmụ nnụnụ niile a wee sị na ha na ọ bụrụ ife a ka ha bịalụ onye emela ọgọ na-emezi otu a ha wee sị na ihe a ga-eme bụ na onye pụba o welukwa nku ya naba maka na ụta ha jele abụrọzi na ụta ọ bụrọzi ụta fa onye pụba ọnalụ mbe nke ọ nyere ya onye pụba ọnalụ mbe nke ọ nyere otu a ka ha nchasi wee nagide wee nakpọ ya nku niile a ha wee felu wee naba mana mba abụrụ anụ ufen ị na-abụrụ okwu ọ bịa bụrụ si ya na olijusigo afọ nri banyesie n'ebe niile ọfụsịzịa ụnabụrụzie ọlụ o nwerozi n'ụzọ ọzọ ya esi na-abụrụ ịtụpụ onwe na ya bụ n'igwe maka na ọ dị efe na-efe ụta ka o si tupu ọnwụ ya wee daa n'ana were n'azụ daa azụ ya wee tilisie ọ ya kpata ifu mbe nkolinku ya ahụ agbawasịa agbawa gbujisie egbuji maka na ada ahụ ọ dalụ mbọsị ha gara ụta n'eluigwe bụ ihe kpatara ya bụ ife ndị be anyị ọ ga-amasị m ma ọ bụrụ na akụkọ anyị kọlụ tata mmasịrị gị biko binyere anyị aka mmasị iji gosi anyị ka ọ dị gị n'obi o nwere ife ịmụta na ya bụ akụkọ detukwa n'ụlọ anyị ka anyị gụọ ka ndị ọzọ niile fụkwa ka isi mụta ihe ndị ọzọ agwakwa anyị nke ha mụtara ka anyị wee na-amụkọ ka ụmụnne daalụnụ maka ịnọnyere anyị n'ụbọchị nke tata ana m ka emesịa